Igbo ndị ọma kodika osi aga kedụ ka ekesi anya anwụ n'ebe ahụ ịnọ ana m anabata gị gịnị n'oge aṅụlị nke ụbọchị taa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn ama na unu ga na-ajụsị ka ebe nwaada gara ọnọgọzụ unu na-ahụbe m n'oge aṅụlị mana n'ụbọchị taa emene ngịnị awụchigo m n'isi mbido tv ka m unu kọrịa ka o si agagasị na mahadum n'ụbọchị taa awụchiele m nkịta ga-abụ gịnị ọ pụrụ iche maka na gịnị abatago m n'ọgba egwu awụela m n'ọgba egwu nkịta ga-abụ gịnị ọkaibe kedu ihe anyị ga-ekwuba ihe gbasara n'ụbọchị taa bụ gịnị enweghị nchekwa na mahadum anyị ka enweghị nchekwa si bute ọtụtụ nsogbu na mahadum anyị mana tupu mmanye nke ahụ ọnụ nke ọma aha m bụ gịnị amadu na-echefube aha m ka bụ nwaada Chika Irobo onye na-ewetara unu ihe omume a bụkwa onye mere gịnị ọnọgọ ọzọ mụọ na-abatabili n'ọgba egwu ka mene unu kọrịa n'ụbọchị taa anyị ga-akpa ka o si agagasị na mahadum ọtụtụ ihe ndị na-emegasị na mahadum isiokwu anyị ji wee bịa taa wụrụ gịnị enweghị nchekwa na mahadum enweghị nchekwa na mahadum maka ile anya n'ụbọchị taa enweghị nchekwa na onwe ya na-agbaala anyị mgbe okpuru n'ebe ọ dị ukwuu enweghị nchekwa itinye isi ebe a itinye ntị ebe a ọ bụrụ gịnị akụkọ ọjọọ ka ị na-enweta itinye ntị ebe a ọ bụrụ gịnị akụkọ ọjọọ n'ihi gịnị enweghị nchekwa nke a na-echu ala anyị ụra nke a na-echu gịnị ọchịchị etiti ụra enweghị nchekwa na onwe ya nọkwa gịnị juru eju ma bara abara obi ebi na mahadum dị iche iche n'ala anyị mana n'ụbọchị taa abịago m ka itinye ya gịnị ọnụ maka na Igbo sị gịnị ihe a gbara nkịtị ọ bụ mmadụ nwunye n'ụbọchị taa ka itinye ọnụ kedu ihe bụ enweghị nchekwa kedu ihe na-ebute enweghị nchekwa na mahadum anyị dị iche iche kedu ụzọ dị iche iche ndị a ga-esi wee gịnị kwụsị ya bụ gịnị bie ya bụ mkpi ọnụ ka ihe a na-ebe ni gịnị hapụkwa ịnọ na ebe ọzọ n'ụbọchị taa aweela m gịnị iche nweta akụkọ anyị dị iche iche gaa na gịnị igwe ọlọrọ ọhụụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isimbido tv maọbụ gị gaa na www.isimbido.tv gịnị bụ enweghị nchekwa na mahadum anyị ile anya n'ọtụtụ mahadum anyị n'ụbọchị taa ị ga-afụ na ụmụ akwụkwọ adịghị ejizi anya ha abụọ arahụ ụra ha jizi ofu anya arahụ ụra n'ihi gịnị enweghị nchekwa maka na gịnị onye ohi nwere ike taa kpọkpọọ n'ụzọ n'oge gịnị n'oge na-atụghị anya ya enweghị nchekwa bụ mgbe gịnị obi ga-ekoro nwa akwụkwọ n'elu ma ya nọrọ na mahadum n'ihi gịnị otu nsogbu maọbụ nke ọzọ nwere ike ịbịa ụjọ egwu nwere ike ịdị n'ihi gịnị enweghị nchekwa o nwere ike bụrụ site n'aka gịnị ndị oji egbe ezu ndị ohi makwana ya bụrụ gịnị site n'aka ndị nọ n'otu nzuzo kedu nsogbu enweghị nchekwa na-ebute n'ala anyị n'ụbọchị taa ọ na-ebute gịnị ịla ndụ n'iyi abịakwa na mahadum anyị n'ụbọchị taa enweghị nchekwa na-ebutekwa gịnị ịla ndụ ụmụ akwụkwọ n'iyi ọtụtụ ụmụ akwụkwọ gịnị atụfuola ndụ ha n'ihi gịnị enweghị nchekwa na mahadum dị iche iche ị na-anya ọtụtụ ụmụ akwụkwọ na-aga gịnị nke ndị bekee na-akpọ night class ya nwe oge ha na-eji aga n'abalị gụọ akwụkwọ maka na onye ọbụla nwere mgbe ọ na-eji agụ akwụkwọ nke ya ghọta ihe ọ na-agụ ọtụtụ ụmụ akwụkwọ bụ gịnị n'abalị ka ha ji agụ akwụkwọ were na-aghọtakwa ihe ha na-agụ mana n'ihi enweghị nchekwa ebe na ọtụtụ n'ime ha adịghị agazi gịnị night class ọzọ dịkwa ka ibia wee bụrụ gịnị ịwakpo ụmụ nwaanyị n'ike enweghị nchekwa eme na ụmụ akwụkwọ ọtụtụ ụmụ akwụkwọ kachasị ndị nke nwaanyị eburula afọ ime bụkwa nke na-ekwesịghị ekwesị n'ụbọchị taa ya n'ihi gịnị n'ihi enweghị nchekwa nke dị na gịnị na mahadum ọtụtụ n'ime ha ebe ha gara night class ebe ha gara ji ga akwụkwọ n'abalị ụmụ nwoke ọbụladị ndị nke nọ n'otu nzuzo awakpo ha n'ike kwa nke mere na gịnị ụfọdụ n'ime ha echiche ha ka nọ ya ọbụladị itinye uchu na agụmakwụkwọ ha eme gịnị apụla n'ihi gịnị maka na nwaanyị awakporo n'ike ọ dịghị apụ ya apụ n'echiche ọtụtụ n'ime ha eburula afọ ime nke na-ekwesị ọtụtụ n'ime ha eburule nje dị iche iche ọrịa dị iche iche n'ihi gịnị mwakpo n'ike awakporo ha na gịnị na mahadum ọtụtụ ahụrụkwa gịnị ohi ile anya n'ụbọchị taa ohi arịala elu na mahadum anyị dị iche iche n'ihi ego nchekwa maka gị ile anya ọtụtụ ụmụ akwụkwọ kachasị na hostelụ ndị nke ụmụ nwaanyị maka na ụmụ nwaanyị ụfọdụ ka ihe ndị akakwa na-emetụta ifu ndị ohi ma ndị nke ji ewe ma ndị nke ji mma ịfụ ha awakpo hostelụ ụmụ akwụkwọ n'abalị ndị nke nwaanyị mee gịnị na-asịa ya ihe niile ha ji ihe ọbụla ha jiri biri mgbe ụfọdụ achịrị akpa ha chịrị akpụkpọ ụkwụ ha ihe ọbụla nke ị nwere ijiri biri anasịa ha n'ihi gịnị n'ihi na enweghị nchekwa maka na enwe nchekwa onye ohi na onwe ya ga-atụ ụjọ ebe iwakpo ebe ụmụ akwụkwọ bi onye ohi ga-atụ ụjọ iwakpo hostelụ ụmụ akwụkwọ onye ohi ga-atụ ụjọ ịlụ ụmụ akwụkwọ nye ha nsogbu ebe ha na-agụ night class ya bụ ma ego gịnị enwezi nchekwa mana n'ihi enweghị ezi nchekwa ihe ndị a niile dịzi ka gịnị mmiri a na-aṅụ aṅụ ọ dịzi gịnị ọ dịzi ebe niile na mahadum anyị
ngobere anyị agobere ezumike ihe nọ na-ekwu gbasara mere gịnị ịwakpo hostel ụmụ nwaanyị ndị ụmụ akwụkwọ bi ọkachasị ndị nke gịnị ụmụ nwaanyị ọtụtụ mgbe awakpe ndị ohi bịa na hostel ụmụ nwaanyị bi na mahadum ụfọdụ n'ime ha na-agata na windo maọbụ gata n'ebe dị iche iche wee gịnị zọọ ndụ ha maka onye Chukwu na-azọ mere na-emekwana gịnị na-azọ onwe ya ụfọdụ nọ n'ebe ha na-achọ agbara ndị oji egbe ezu maọbụ ndị ohi ọsọ nweta otu mmerụ ahụ maọbụ nke ọzọ bụkwa nke na-eme gịnị na-enye agụmakwụkwọ ha nsogbu. Ihe ọzọkwa nsogbu ọzọ enweghị nchekwa na-ebute na mahadum wee bụrụ gịnị ile anya na izuụka ole na ole gara aga enwere akụkọ nọ ebe niile na ọha nta akụkọ dị iche iche na ndị SARS Federal SARS maka na enwere ama m unu ga-echeta na enwere mgbe ọtụtụ ndị mmadụ kpọrọ sị gịnị ka abanụ ka kagbuo ihe gbasara ka ekpochapụ ihe gbasara SARS maka na ọtụtụ ihe ọjọọ ha na-eme ka dịzi ka ọkazi ihe ọma ha na-eme maka na mgbe ụfọdụ itule ebe ọ dịzi ka gịnị ọtụtụ ndị wee kpụọ si gịnị mba ka egbochi ihe gbasara SARS maka na gịnị ihe ọjọọ ha na-emezi kazi gịnị ime ha ọma ha na-eme. Ndị SARS n'izuụka ole na ole gara aga wakporo otu mahadum nọ n'ala anyị na-agbali egbe n'ebe niile maka na gịnị a sị na ha na-achọ ndị Yahoo boys ha sị na ọtụtụ ụmụ akwụkwọ ka ọ dị ugbu a ọzi Yahoo ka ha na-eme. Ndị SARS wee wakpo otu mahadum nọ n'ala anyị were gbawa egbe ebe niile ọtụtụ ụmụ akwụkwọ ka egbe tụtara ọtụtụ n'ebe ha na-eze ndụ were wetara mmerụ ahụ dị iche iche o wee bụrụ gịnị SARS kwesịrị ichekwa ndụ ụmụ akwụkwọ mana ịfụzi ka SARS si wee gịnị butere ndị ụmụ akwụkwọ ihe mgbu dị iche iche mana egwu ahụ nke dụrụ eyoyoyo this life is sweet nka Dekunle Gold na Flavor kọrọ ama m na ọ dabara adaba ndụ a dịkwa n'ụtọ ya bụrụ ma ndị ala anyị ga-ekwe ya bụrụ ma ọchịchị eti ga-ekwe ya bụrụ ma ndị nchekwa dị n'aka ga-ekwe na ndụ dị ụtọ ha ga-agba mbọ ịhụ na gịnị na ha chekwara ndụ nwa afọ ala anyị oge niile ọbụladị ndụ ụmụ akwụkwọ nọ na mahadum ka eme gịnị ka obi wee rutu ndị nne na nna obi hapụ ikoro ha n'elu maka ka ọ dị n'ala anyị n'ụbọchị taa ọtụtụ ndị nne na nna ka obi koro n'elu n'ihi gịnị enweghị nchekwa nọ na mahadum obi ekoro ha n'elu n'ihi na gịnị ha amaghị akụkọ ọzọ ha nwere ike nụ ekwentị ha bee ngerere amawa akụkọ ọjọọ bụ nke gịnị enweghị nchekwa na mahadum na-ebute ihe ọzọ ihe a na-ele ya wụ gịnị ihe ọjọọ dị iche iche enweghị nchekwa na-ebute na mahadum ọzọ dịka ịbịa wee bụrụ gịnị ndị otu nzuzo arịala elu na mahadum ka ọ dị n'ụbọchị taa inwe mahadum ọbụla gara n'ala anyị n'ụbọchị taa na-abụ ndị otu nzuzo akparala mahadum anyị n'aka n'ihi gịnị enweghị gịnị nchekwa maka na enwe nchekwa bụ ịgba enwe nchekwa bụ ọpụrụ iche ndị otu nzuzo agaghị eche echiche ibinye nwa akwụkwọ ọbụla nsogbu na mahadum n'ihi ha ga-asị na nchekwa nọkwa ebe niile ndị a nwere ike ịkpara anyị n'aka ndị ma na ịbụrụ onye nọ n'otu nzuzo akpara ha anaghị n'aka ndị nchekwa kpa ha anaghị n'aka ụlọ akwụkwọ amata mahadum amata na ịnọ n'otu nzuzo nke ga-agwụla na mahadum ahụ a ga-agata ebe ahụ chụọ gị ịla ala ka anyị aga ahụ gị ọzọ na mahadum ahụ ugbu a maka na Igbo si na gịnị ajụwa nkwụ ka piwa ọnụ ị mara na mgbufu ya eruola nso ugbo ihe ga-elezi anyị na gịnị kedu ka a ga-esi kwụsị ihe a na-ebe kedu ka a ga-esi nwee ezigbo nchekwa na mahadum anyị nke mbụ wee bụrụ gịnị a na-agata n'isi esupi anya ọchịchị etiti ugboro ole ka mkpọrọ unu ọ bụ ndị ha dị n'aka biko nwee nunu kpọtanụ ezigbo ndị nche ga-anọ na mahadum ọbụla hụ na enwere ezigbo nchekwa iji chekwa na ndụ ụmụ akwụkwọ nọ na mahadum ka ọ bụrụ na onye ga-agụ akwụkwọ n'abalị ya gụọ obi eruo ya ala n'ihi na gị na-enwere ndị nchekwa nwa akwụkwọ rahụọ n'abalị obi eruo ya ala ụmụ nwaanyị nọrọ na hostelụ ha obi eruo ha ala si gịnị na-enwe onye ga-awakpo ha n'ike ndị ohi gịnị agaghị adịkwa na mahadum n'ihi na gịnị enwere ezi nchekwa maka na onye ohi cheta na nchekwa ndị nche nọ na ha ga-egide ya ma ọ bụrụ na ya aga ohi ugbu a ha ga-eme gịnị ha ga-ahụrụ nwa nkịta ha n'aka ha agaghị aga iji nye ndụ ụmụ akwụkwọ nsogbu ọbụla ndị otu nzuzo onye otu nzuzo cheta na gịnị enwere ezi nchekwa ọ gaghị aga iji mee ka o mee gịnị ka o gbuo nwa akwụkwọ ọzọ maọbụ nweta gịnị nsogbu na gburugburu mahadum. Ndị ọchịchị etiti biko onye isi ala biko lenye anya na nke a hụ na enwere gịnị ezigbo nchekwa na mahadum anyị dị iche iche ka obi rukwe na onye ukwu ala ruo onye nta ala ka obi ruo nwa akwụkwọ ala ruo ndị nne na nna na ndị nkụzi ala maka na sị gịnị anyị abewe imi ebewe ebe a ka ihe ọmụma nke ụbọchị taa ga-abịa na njedebe ama na ịmụtago ọtụtụ ihe maọbụ nke ịbụọ maka na ọ wee eziokwu na ihe a gbara nkịtị mgbe ụfọ ọ bụrụ mmadụ nwe ya n'ụbọchị taa ọ bụ gịnị enweghị nchekwa ka anyị lenyere anya na ya